Okay, kwa mo haneze ndi bo na ga manche no na afọ video na afọ na akụkọ. Yes, ihe video ihe egwute na mmele. Ihe anwa bụ gị mmadụ golo aja, go sharp sand down ekpo na mmele. Can you a little bit break it down before nkuye m chọrọ ikwu na do na watch the video. I don't normally react to videos because you na bala mbana nne okwu too much. But sometimes it's good to listen to somebody. Ihe anwa kita mmadụ go sharp sand na mmele. We kpoteli aja na bia ebe ọ na-alụ. In the process of ikposasị aja ewefu ihe ekechiri ekechi nwere ike ịgbachie. See, in this life, let nobody deceive you that a spiritual forces around. There is something because the heart of men are desperately evil and wicked. And when if one block today, tomorrow, man got them bread and I. Because no being them mother danger. So when that no we top every heart, top everywhere, we top everywhere, or we blow the hair into two mother. I watch a kitchen in my aqua, food way or for more. Watch here with a kid to win a million. See, maybe that person will keep on your retentive memory. When they tampered with his or her education, when you can on somebody I call Allah. When you can mother nabu, when you can a young girl and a young girl that we are never supposed to be in marriage today. Somebody somewhere can call that thing, go make sure now this thing works because of his or her own selfish interest. Everybody in life, don't allow people to deceive you seeking on wine on him the ordinary. No. Wine on him the ordinary. Bible says, and this word we built on the foundation. This word and name a foundation. All my foundation, you may not see it, but wine when name a foundation. Case you don't know, and pillar, G. You may not see it, you may not believe it. Man, you can them mother make it kill you canally. Kita na akwade na Christmas, ana akwade hobo na nina na agba. Christmas is not a deadline for achievement. Christmas is a deadline for success. Mana somebody yiji makana nwo keke gote rice bi mwanya mama okonkwo ha ewe buluzi rice ahụ we jeje nyesika kezeki yesi we ka nwa omo odim na enyebu na enye mana kita na unu chozi bebe anyem kunu we mo kwam. You never can tell what to justify the act of people. When you call maka somebody can bole ahụ na batakwa batagon wefu ni bu moto ona gbambe na his lineage we bata, he will be forced to do something that will affect you. The life I know in me is very, very spiritual. I don't know this video going for case we say to you free. No matter no I myself, I am happy for their freedom. I am happy for his or her freedom. This freedom I am very, very happy for it. So because subscribe and also make follow I boss. Ngwanenezia na ọgwụ mmadụ gwọrọ mmadụ ibie gwọsi ọgwụ a were ka ịgbachie ọ na-aba anyị na-ekwu ife ụfọdụ dị ka anyị na-ekwu n'ọnụ nkịtị were ka ịgbachie tụnye na mmiri na nnukwu orimiri ọkwọrụ ndị chọzili ịlụ ụlọ gotere aja ọcha a na-ekpote na mmiri na aja egote n'ikpere mmiri aja ekpotere n'ikpere mmiri eji alụ ụlọ aja ọcha ka afụzili kii agbachiri agbachi. Mgbe a ga-atọghezi ihe ahụ agbachiri ya na kii ihe ahụ ekechiri ekechi ka ị ya aghọta na ya nwere ihe a na-akpọ obi ọjọọ nke mmadụ. Ọ na-aba anyị na-ekwu ya ọ dị ka anyị na-akọ ọnụ nkịtị. Chetakwa onye na-achọ nwa for years. Anyị nyere ekpere oluo mgbe ọ chọrọ imechi ekpere ya nwaanyị wee sị die n'ihe ya ga-eji mechi ekpere bụ azụ akụtara na mmiri ọbọkwa nke fish pond. Nwoke wee jee n'ikpere mmiri ebe a na-ele azụ ndụ wee gote nnukwu azụ, the biggest according to him. Mgbe a gbawaziri afọ azụ fo waterproof ekechi dị n'ime afọ azụ wee mepee waterproof ife afọ bụ foto agbamakwụkwọ di na nwunye ka ekechi na nylon tụnye na mmiri wit ihe ndị ọzọ ego ayọrọ na ihe ndị ọzọ dị ya. Azụ wee loo ya wee bulu. Ihe juzuru ndị mmadụ anya bụ how many years azụ a bulu foto a n'afọ nọdụ na mmiri a. Mana ekene Chineke mama nke nwoke wee saa asịsa na anya achọburu ka nwa ya nụọ nke nwaanyị na onye nwawelu picture ha ji mee wedding ruo ya ọfụma gbadie with rubber band kwuo ihe asịrị ya kwuo n'elu tupu ọ tụnye na mmiri. Ifo n'ụbọchị nzọpụta mmadụ lue Chineke maka o si eme ya.
mana nke a kịta bụ ntutu isi mmadụ na-enye anya ka efi ọfụma. Ntutu isi mmadụ ka ekechiri wite akwa ọcha rapụsịa ya ọfụma wee mee ife niile emere na ya kwụzie okwu ọnụ maka agwa gị na ọ bụrụ ife ekechi na-alụ ọrụ n'okwu ọnụ ekwu n'elu ya kwụzie okwu ọnụ wee gbachie ya with key were igodo gbachie ya wee tụrụ ya na mmiri. oke iwelu nke a iwetụnyelu nke onye na-achọ nwa ekechiri fotie with nylon black tụnye na mmiri azụ wee nụ ya bụrụ n'afọ. olue oge Chineke kpebiri ịzọpụta ya site n'ekpere o mee ka ndị na-akụ azụ kụta dị particular azụ bụ fotie n'afọ di eje igote azụ a ga-ata gote dị particular azụ bụ foto onye na nwunye ya n'afọ agbawazi azụ wepụta foto mgbe aka nne di nke nwaanyị ya bụ mama nke nwoke ji wee kwue n'ihe ha ji mee ihe a bụ ka nwaanyị ghara ịmụtara nwa ya nwa ka nwa ya chụna ya janụta onye ọzọ maka na ọ nwere mgbe ọ chọrọ ka nwa ya nụọ ya. ngwa amụrụ m onye nwe nke a maka na nke a bụ mmadụ sendịrị m ya kịta n'ịntanetị. amụrụ m onye eji ntutu isi ekechi ihe a mana onye bụ ihe ahụ anyị na-ekuzi. onye ma arụ na onye a nọgoro n'ọnọdụ ọnọ n'ime ya n'ifi ihe ahụ ekechiri tụnye na mmiri mana na elu ka oge Chukwu si lue ifugo ka oge Chineke si lue ya bụ abụ a na-abụsị anyị ekwerewo n'oge Chukwu ka mma. ọ maka oge si mme ya Chineke maka oge si mme ya mee ka onye kere agbụ pụọ n'agbụ ka ndị kere mmadụ agbụ banyezie n'agbụ. onye a enwergokwa n'onwe ya ebe ọ nọ kịta ọ ga-afụ na ya enwerego onwe ya mana ọ gaghị amazi ka esi wee kpanya bụ nkata o wee ghọọ ngịga. ya ka eji sị na God moves in a mysterious way. amakwa m ebe ị nọ na-watch this video, amakwa m ebe ị nọ na-ege ihe m na-ekwu na ọsọ gwa gị kwelu na ihe ndị a dị possible ọsọrọ gị rapụ. ama m na ịfụrụ nke a anya ife agba n'aka ejiri ugogbe nene ya amakwa m na obodo ome mana ama m na ọ dị possible n'oge nwere onwe nke gị na nke ezinụlọ gị elugo. ngwa pịara m aka na share button. Chineke ma otu oge si mee ya. ụfọdụ nwere ike ịkpọ nke a coincidence mana anyị nwakpọrọ ya ogwe aka Jehova. ka anyị tụsa this video ka ihere mee ndị nsị na aja ndị na-achọghị ọdịmma mmadụ ibe ha ndị na-ekechi mmadụ tụnye na mmiri. tụsara m this video. aha m bụ Ifrem Ọnọnye. This is human hair. Hey, Not the woman. Not the woman hair. And I have a private part. Oh. Hey. That don't look like attachment. At all. It doesn't look like. No, na human hair, na original human hair. Na natural hair be that. This one will be attachment. Natural hair. Natural hair.